Igbo ndị ọma m ekelekwa m unu. Anyị ka ga na-ewetara unu ihe gbasatara Igbo, ọdịmma Igbo, asụsụ Igbo na omenala Igbo. Mana nke taa enwere okwu m chọrọ ịtụnyere ndị ntorobịa. Ndị Igbo ka m na-atụnyere, mana okwu a na-agakarịkarị ndị ntorobịa. Biko ụmụ ihe nchọpụtara, unu mana obodo anyị dị egwu kịta. Obodo gara agha ọkwa n'ihe niile, mana ndị ọkacha egbu na-abụ ndị ntorobịa. Dịka m si hụ, o nwere ebe m nọ a na-akpa nkata ndị ntorobịa nnọọ ụmụazị ka ụmụazị ka bachara ka na-achọ ịba skuul, ịmaga ụmụazị na ụdị na-ede jambitos maọbụ ndị kabara skuul ọfụ nnọọ na-akpa sọsọ ihe ha na-akpa bụ ndị mitigasị ọp dagaghị n'ogbugo dagaghị egbugo na dagaghị nna na n'ọpịatọgo na dagaghị apịatọgo. Ị na-afụ the language ifukirikiri ụmụazị 17, 18, 19, 20, 21 ụmụazị ụmụ nwoke na-apịatọgo. O nwere ihe buje m saịdị ebe ahụ, onye nchọje mụ na ya na-abụ ha nọdụ nnọọ ntị maka ọ na-abụ nọ na environment ma ebe dị anya ana m eji idea na-achọ ka m chịkọkwa ihe na-emekwa n'akụ ebe m nọ. Mgbe m ji wee observe ihe a wute m nsị nekwe na egbe obodo anyị gwọtọ echetara m mgbe anyị na-edekwa jam ma mgbe anyị bachara skuul ọfụ n'ọhapụta etu ebutuo onye akwụ ofu scientific discovery enwere scientific discovery, enwere breakthrough dị etu a wee discuss on Nigerian politics as this election nka ụmụazị kịta a na-azụkwa aka akụkọ current affairs ebe ụwa nọ ma ebe ụwa ga-eje. Ihe a na-ekwu okwu kịta onye akụkọ, onye miti ọp, onye pịatọ, onye pịade, onye gbude ọpịade. Ihe a ka ị ga na-anụ n'ọnụ ha. Ebee ka anyị na-eje? Onye nnọkwa mụ na ya na-akpakwa na-asị na-egodo ihe na-observe na nke abụghị izi na-observe dị ọ sị ma m je ezukwe n'ike na nka ọkwa kidnappers ka anyị na-ebrid, ọkwa ụmụ 419 harvesters, Yahoo Plus, kidnappers, armed robbers. Ọkwa ihe anyị na-ebrid. Anyị ebiri ebe mana ndị ntorobịa ahụ na ngwa mkpọrọ unu ga-anọ sọọsọ ihe ha na-akpa bụ onye gbude, onye pịade, n'ogbugo tọtọ, ogbugo dede. Ihe a ka ị ga na-anụ. Oke, ịma na ajụjụ a na-ajụ abụọzị ihe emegasị wee gbuo dọdọ ma ọ gbuo dede nọ na-egbugo na ọ dọbara ego na-eri the money ihe ha. Ị gara gwa agba egwu ụmụazị ego a na-eri na millions. Anyị tọkwara atọ anyị tọrọ ma gị m ntorobịa ka m na-adụ onye nwere ntị ya nụrụ, mara ndị gị na ha na-ayị, ọ bụ na n'okirikiri ndị ha na-ayị bụ ndị na-akọsọ maka ogburu dede onye na-akpa ahụhụ afọ onye asị anyị na ọpịadego gị nke ọ na-alụ ntọrị mmadụ. Yahoo Plus ị na-ene ha anya